No. Kemgbe ta ị gara nga ugboro onye ma nke oriri kwensi ikwu olu onwere oricha ya anụ sọ sense Kwanza mnyere ugba ko oburu ka mnyere no hotel lusi ya n'ala no hotel no no hotel da home ele ke no hare da ban ke ngba te no luguru ise ele no kwala nga o makwa m inyuga ke ngba ke uku gburu ise ka mgbe no he kwa ka mgbe pụtara eji na nga kwa ịhụ na m ga nyom pụta mana iji aka egbu onwe n'ihe onye ọdọrị mma gịnị mere gịnị ka iriri agara m n'ihe karo adọlụ nga sị karo m itiele m ọgwụ maka burial na anyị gaje n'ụmụ ọzọ burial chief honorable sir Donatus Obiajunwa Ozurigbo JP ọchịagha ụmụ ọzọ ka a ga-eli na 1617 nsị m aṅụ ọgwụ afọ maka mgbe m nụrụ ihe a ga-eri ngwa akụkọ ihe a ga-eshi asị na ma ebutere ngwa ote asị na ma ote ha n'ibo ka nama niile wee hacha na ma elu na ma ahụracha ote asị dị little na ma nọ ngwa ndị ke ha ka m nọ na-enweghị ihe eji ha eme na ma agbawa ọkpịrịkpa ote gbabuo guzoro nnụ nkọtụ asị ndị ga-eshiri ngwa kọlọ different canopy different cook ozugbo m nọrọ na ya nụpres ihe a ga-eri ngwa wa aja la ala aja nta na ala nta mụ na ego m kwogbu sam ga ṅụọ ọgwụ afọ rishishi ya nta n'ime ụmụ ihe anyị rikọrọ na ụmụ ruru berial anyị gakọrọ this week ka m hụ nga m rigiri ihe na berial bụrụ ọkpụrịkpụ mụ na ego si kara onye ma ọgwụ 2 day m nyụọ m afọ 2 day nwere onwe m kara owere ọgwụ 1 week kamgbe echi chọọchị ruo taa ote ka mụ na egodo na latri afọ ala anya ayọọla m eji aha m ahụ ị gagala ahịa maasị biko na anwụkwala nga tishu kemgbe iji agwụla gị gaga hụta tishu ọzọ anyụtakwala ihe anwụọ nga mụ na eme onye nwere ihe ewe ọchịagha sam nyepụrụ m ọchịagha shi ọchị m nọ n'agha ọ zụrụ ya n'aha kamgbe ụkwụta ote ọchị enwere m ọkụ ma chi nwere ugba m gburu ụgba mmiri nkịtị ozugbo m na-ehola loterị ka gbahụrụ ebe ọhụrụ ihe n'oyi sa na m nụchi nwere m onwe m ọchị m nọ n'agha onye nwụrụ n'ụkwa na ọchịagha gwa nọfụ m ọzọ biko kwa kama ị ga-anwụ maka kwagboro gị akamụ ndụ gị ṅụọ ọsọ akamụ ndụ aṅụzole m efe bọket taa ekwukwele ihe ozugbo ka ụgba m gburu ụgba m nyichagbuo ya too na ya rịka epere emere penti n'ala ebe niile echaa white otu mgbe m chiri nwa akamụ ndụ ma akamụ adịghị egbochi ahụike aha nwoke m ewe ọchịagha agha anọkwana m n'ọchị aga m anyegide taa nwere onwe m akamụ ndụ m aṅụ na bọket anọ kiru ka nwunye nwata shie kiru ka meta akamụ imi kiru ka mete o mezuo ode bọket aka m anọ otu m nyekwa m ga m hụlala ote m anyacha m ka ụgba hụlala ote lelie ote ala niile na-acha white so onye pentiri m ala hapụrụ m ulu mgbe m biri kobi ọkọta m kọjọ cheta wọsọwa aka m nwụrụ aṅụ otu m chiri nwa ya ka m chiri nyechi otu m aka m na-acha white ka ihe m nyere ka ụgba awụ penti nke ọbụla ahụrụ mgbe eji penti ụlọ ma chukwu iji aka emego onwe gị dọrị ala onye ọzọ ka esi were aka gbuo onwe gị ele ihe ige nụrụ nga ihe niile ime gị na ele ihe ige nụrụ m na-agide ege maka onye nwere ihe ka ya na-amụ m na baptizim nwoke na JP ọchịagha ka ọchịagha na-amụ m na baptizim maka chukwu gịnị mekwa na ọmụzị gị ese emega baptizim asị njinji ijiri mgbe emere m ihe na infant baptizim a sị ekuru mbịa na nwere mkpụ na St. Teresa's mba Tonga ozugbo ịmalicha mere Kraịst baptizim asị m nọ nọchi n'elu loha fekwasịrị ya n'ubu olu nshi n'eluigwe dawa si ihe ewepụra m nke m hụrụ n'anya eshi ke m asị ozugbo JP na-abatala na chọọchị asị onye ga-ama ya na baptizim Ozurigbo si lekwe ma ọmụmị asị ụkwụ nje eji awụsịla m mmiri n'isi n'aha nna ka fada kapụ n'ọnụ kpụrakwụkwụ shi n'elu shi n'ala shi ụlọ chọọchị ya na-akwụ m n'isi ọsịmenụkwa chọọchị agbabi abụọ ọsọ kparakwụkwụ asị ifu na ngwa ka obi asị ụkwụ nje kparakwụkwụ ji ebepụrụ ụkwụ nje na-esi otu isi wee gaa ya na-akwụ m n'isi mgbe
chere wa ọdụ ọjọjọ ka eluigwe jere m ihe melu wa jọm onye mụ ga mbụ ihu ga mma m na-akọwa etu esi ma machi gbagbole gị ya wụrụkwa n'ụdị ihe eke ka ị rekọdụ buru n'isi ichefudie a na-akọrọ m a na-ekwu chere rụbịara ele ahịa apịanụ m ogologo asị ihe kwụrụ m n'isi eluigwe eje m asị baptizim agada eme n'ụma na njọ nọ m n'isi ọ karịrị akarị ọ bụ ihe ozugbo jiri mụdụ m nwoke na ụmụrụ ihe JP gbalaga nwoke jọ si egwurukwu etiga aka n'ụdị ihe eke na onye amụghị ihe ọwa ajọ nnụnụ ejiri mụọ m kpepụ nka mgbe mụrụ ichoku asị ichoku bịachara ka ikpeazụ udele shiba ebe o si ruo arịba ụmụ ọkụkọ niile nọ na Paris ote na-ebe kịọ so ele ụdị mma na-ekubie ihe eke fara atụjọ m ebe dị baptizim na ụmụazị na mmiri a ga-awụ ma gị na-asachapụli njọ m bụrụ pụta ụwa ọ bụ n'ime nje abaka akpa ngote ga-erige m a na-erugbu m eshiwe onye mere m baptizim asị ihe ọ nwụrụ hapụ ọwa ozugbo iwe onye kpọrọ m na fon ihe m ji agaji ihe maka asasa ụda ozugbo anaghị m aga mana mgbe m nọ n'ahụ ozugbo mara na ozugbo iwe ọ kpịrịkpọ mmadụ si m gaa ngụwa onye ọdọ gụbede ele m anya n'ihu ozugbo ị ga-ele m ele nwere nke ọ hụrụ m ọ na-ada akọjọ nye m ihe eso egbe elu gbagbukwa ego takwa ogwe rie shi ele ụdị mma na-ewu ị ga-awe enemy of progress eleta isi mmadụ onye ozugbo iwu ele onye nọ n'ala Imo steeti na-agbado onye ozugbo iwu eleta ị ga-esi ajụmajụ ozugbo ahụ ya na-akwụ n'elu na-akwụ n'ala ozugbo iwu onye na-ere epe anyị na haus nwoke Chineke gụchiri otu egwuchie moto ụlọ ịgbafuru otu ị ga-ahụ nga eshiri ozugbo ụmụ ruru moto ndị a na-agbafecha obi chiri ụmụnne ya ha were na-agbara na-agbari na-enyere onwe ha ozugbo iwu nwanne anyị nwoke na nwa ngelenga ozugbo communication ị gara n'Owerri o nwere telecommunication ozugbo ire fon ere kaadị ere nta ere igbo ere ihe ọbụla ozugbo na-adị ere na communication mana ihe mara dị ahụ ozugbo ka ị na-amadụ onye ọwụ ufuburukwago ya wụrụ ndị ije ka ebugba gị mere onye ha wụ ka ị na-amadụ onye ozugbo iwu lakwa aka aja onye ka ị ga-echeta m na ịmadụ onye ozugbo iwu ihe hiwe aga ọnụ ihe wee hiri gote ekpu ogo n'ala Igbo maka chukwu ekwesịrị m asị nọ m dana nwere aka ntịra kpọọ gị ya na ntị ada akwa mma gị ote ntị aya ọgụ onye nwụga ka m sị gị nwụga nwa nwụrụ m n'ọnụ n'ọnụ ọchị ka m nwụga nwa nwụrụ dị m n'ọnụ ka ị ga-asị m na mmadụ onye nwere m nwoke ozugbo nwa ngelenga ozugbo iwu jeneral obere onye ụwa nwere ụmụ ogbenye shigirishi a na-enye onye ukwu aka mmadụ nke ozugbo hụrụ m na-agaghị akwụsị ya gịbede eji ego kama ya ama nwa na aka akpa nata onye ọwa ego were enye m sị m ojiji maka na ọ laikịrị m laik ihe m mere gị sị mmadụ onye ozugbo iwu gafukwe maka chukwu ihe kwụrụ asa isi nọ m ta m oche mbigbo ego mụrụ ego kwụ ụgwọ gị ka jasị m na mmadụ onye ozugbo iwu na fon ya niile fon ọbụla izo n'aka ozugbo fon m ga-anọtụrụ gị n'ọzọrọ gị afọ 7 na ụdị naanị ya onye sị ndị ọzọ ha gara ịrụ fon ka ha arụ onye ihe a ga-abịa ka ya mebie echi mana ka ị ga-azụrụ ya ị ga-eyuzi ya CCA ọkpabedị nye m sa onye ole otu o si eri nri ọkwasa nwere ike gị rụọ ya mebie eche echi ha bịasịra ha gọdọ ndị mmadụ na-erere ebe mere onye ka esi mba ọgwụ onye nwere ụmụnne ya buru ụmụnne ya na mkpụrụ obi buru anyị n'obi otu aga hụje rụọ fon ya rụchie ya ike fon m sịrị ya ka mgbe fon m ya rụtụkwa ọrụ ruo taa agala m ewepụtara m ego esi m garazi fon m onye achịgba m ya gbagbuli ya gbagbu gbapụrịta ya nta ya zụga m fon 200 ihe m zụrụ fon wepụrụ m shishi gịsị m na mmadụ onye ozugbo iwu ihe na-agahụ ga amara ndị ọkada ndị na-aga ebe ọ dị na-aga gara gị onye ọbụla ị na-aga ụla gafere ịma onye ọgwụ mmadụ onye ozugbo iwu lakwa aka aja beri alụwa 16 n'ọnwa Septemba wee kipas ya the men burial 17 anyị ga-erigidekwa n'ihe me nga riro ya Sunday eji agaje chọọ anyị nwawo ndị inner house member anyị nwechi ike ịta ego ụkwụ ozi mewe ozi anyị ozi JP wozi anyị ma afọzi anyị nwa ndị ọ mụrụ na baptizim mgboriela afọ na ya ga-ekwe akwụsị mburu po ga-adị ịga one side nọ ngwa m na-eri m na-anyụsị agaghị m ata ego ụkwụ ozi gwa me m ka ị mechiri m aga wụpụ oke ma bịa ikwu gbọrọ ihe ekwu ọka mma n'ọnụ ịhụla ya na ọ kpawa ahala gị ọzọ okwu ụka eri maka Chineke a ga-otu ga-esi kwụ ka ngụba m nwere bọket nye ọshin bịa n'oge na nwana na-agbago sị ga akwụ ị na-ekwuchi na-akwụchịta gị na-ekwutụkwa ọ gbasara gị ọchị m ji anyị chọwa ọchị gị eleta m ga-abịa ga na-ekwu mma ahụ ịgakwara m n'aka ahụ ịgakwara m n'aka ntọọ gị ọbịa bịawanụ ya bịa lụọ ọgụ ekwensu mmadụ lekwa otu ọ dị
Joko.